nwaanyị abụọ ụmụ nwaanyị 4G chite taa ga ma ahụ na wizi 4G ụmụ nwaanyị ọ wụji 1G maka ma m dị ụtọ n'anya maka ndị nke m na-ahụ na IG m ma ndị nke na-esote m na IG lekwe na isi ọwụ n'onwe ya mana onye nwe ikpere m Chukwu mana isi unu nwe Chukwu nwekwe mana ụmụ nwaanyị 4G unu nwe isi ahụ na ka nabata n'oge ugbu a ọkwa na ụmụ nwaanyị abụọ ka anyị ka nọ ụmụ nwaanyị na-ewetara anyị na-enye anyị obiọma maka esikwe m na ndị na-enye ụmụ nwaanyị be m obiọma ha na-enyekwe m obiọma isi na ike ka anyị gaa lee onye anyị nwere n'ụlọ n'ụbọchị taa nne sọsọ ọchị nọ gị n'ihu amata m ebe m ga-ebido na-ajụ gị ajụjụ maka ntụ gị mepee ọnụ ebe a taa emezighị ọzọ anyị ga-eme nkwa gị ka anyị ga-agbasa egwu gị mana anyị ga-eje ụlọ ahụ ebido mana tupu anyị na-alị ga-agawara egwu ga-enye anyị obiọma nne kamgbe mma gị sọsọ egwu ka ị na-aga emeghị ọzọ mma gị ọ ịga egwu na ịgba mbọ na iwekwana ndụ na ịma Chukwu na ịhụ Chukwu n'anya ndị na-ebi onye agama na ịma Chineke ọka mezi bịagodo ka anyị na kọrịa ka anyị maa ihe mee gị na ọ n'ala gidigba akwa ahụ elu kwa ala igbo akwa akwụkwọ nne nnọọ nne egwu na ị na-agụ ọ ngọzi Chineke nye nke onye mụ ahụ o nweghị ihe ọbụla siri n'aka mmadụ banye na ndụ m ọwụ ngọzi si n'aka Chukwu wee ru m aka otu a ka o jiri sị am ga-eji efie ya mere m na-eme ọ na-adị ka onweghị ihe mmeghe maka na o si na Chukwu o si na chi adịghị m ala eri ọgụ o nwekwere mgbe ị ga-akpa m aka ka m ghara ịkụ ekwe ahụ na-eji akụ o si na chi ọ dị mma ọsọ o si na chi ngọzi Chineke ibupụta ụwa ọ wụbụrụpụta ụwa oge ị nọ n'ụlọ akwụkwọ ibido gị na-aga egwu kọọ mgbe ị gụsara ka ị bịaji n'ụlọ ụka na-aga egwu niile ebidoro m ịgụ abụ ịgụrụ Chineke abụ kemgbe m sịrị wụrụ nwata n'ihi na nne m nwe onye ọka abụ nna m nwe onye ọka abụ mụ onwe nkwe ewee sorokwe otu ahụ ezinụlọ anyị wụ ndị ọkụ abụ mgbe ị na-etonu elee ụmụ ihe dị ka ọdachi mgbe ị na-aga akwụkwọ emego ihe dị ka ọdachi dị otu ị na-enweta na ndụ gị a ga-enwerịrị ọdachi dịka ajụjụ ịjụrụ m na o nwere ọdachi enwere ọdachi ọ bụlarị nwa ebu n'afọ nwere ọdachi ọfọgokwe onye amụpụtarala amụpụta enwere ọdachi ịkwụ ụgwọ akwụkwọ ego akwụkwọ anọghị ya o nwere mgbe ụfọdụ igote akwụkwọ ego anọ o nwere mgbe ụfọdụ ndị enyi asị gị bịa ị na-eje ụka ejekwala ụka anyị jee egwuregwu mana tupu anyị etofuta nne anyị na nna anyị kpọrọ anyị jee n'ụlọ ụka were anyị otu gosi anyị na oge rule mgbe dị otu a gawanụ n'ekpere nke a gawanụ ka ewe oge ukwe ka ewe oge ekpere nke a na nke ọzọ ya mere anyị jiri kwụsị ike mere tupu m agụcha akwụkwọ ihe ndị mụ na ha gụrụ akwụkwọ ihe na-eji ha akpọ m wụ holy anaghị akpọ m ihe ndị bekee kpọrọ holy that's onye dị nsọ so mee were aka ahụ na-eto wite egwu Chukwu maka na atụrụ m anya mbụ na aga m aga convent so mee were egwu ahụ na-eto egwu ahụ ihe m ji ebe m na-agaghị convent ọ gbanyeghị m ime ihe Chineke siri kpọọ m maka na ama m na enwere m ọkpụkpọ oku ọwụ ya mere m jiri kwụsie ike ekpere wụ ọgwụ ngwọrọ ọwụ ya wụ ebe ndabere isi ihe ọbụla na-eme metinye n'ekpere tupu m abịawa nga mụ na ndị mmụọ ozi aka bichie ya so ọwụ ya mere mgbe ọbụla ị hụrụ m adị m otu ahụ m dị kemgbe ị kwụrụ mata m ọ dị mma ịma na a na-ekwu ihe dị iche iche ụmụ abụọ dịka gị ele otu gị na ha si ebikọ maka ụmụ abụọ ụda ndụ ha dị iche nga a na-akpọ gị onye nsọ holy
elutu gị na ha si eje maka ị ga-aga n'ime ihe dị iche iche iti isi ị na-enwe ndachi n'ebe ha nọ ma ọ ebe ụmụ nwoke nọ ile otu isi ahụ ndụ gị maka ndị holi ma enwe nwa nsọ ndị mmadụ a na-ekwu anapụtakarị ha ele otu isi eje na ihe kwuru eziokwu. Ndị mmadụ na-eze m eze ọ gwụla ọtụtụ ụmụamne mara na m dị ka ha dị. O nweghị ihe nne ya anị kama na ọ wụ idowere Chineke nsọ ya iwu ya. And o nwere ndị nwere anya ha ịhụ gị ha mara na ofu onye lechara m anya ya sị mba Sista Agatha eso ha nọrọ na monkey gang anyị. So ọ mgbe m totere ka m matara ihe wụ mmadụ ịkwụ na monkey gang. So monkey gang wụ otu ahụ anọgide a na-akọ akụkọ na-enweghị isi agba asịrị akọ ihe na-agbasaghị gị mgbe ị ga-eji emere Chineke ihe bara uru mere ezinụlọ gị ihe bara uru i were ihe na-akọ akụkọ na-enweghị isi. Ọ wụ monkey gang. Onye mụrụ n'ụbọchị taa m sonye ịnọ na monkey gang. Onye hụrụ n'ụbọchị taa jụọ ya iso na monkey gang ka ọ fọ. So ihe m na-ekwu ọdachi nọchiri m wụ ndị mmadụ hụ m ha na-eze m eze na-akpọ m Reverend Sister. Anaghị ekwe ada m nso. Anyị nwanne m nwoke nọkadịrị ofu ụbọchị ya sị m biko nwanne nwaanyị ị ga-agbalị ka ime isi gị hụrụ ọla ntị gbara dee ihe otu ụmụ nwaanyị ibe gị na-ede n'ihi na ụmụ nwoke gbara gị ọsọ n'ihi na echeghị ma iwu Reverend Sister. Ọ wụ ya mgbe m bidoro bịa kwụọ ọla ntị bịa m isi m bịa bido ịma ka esi ede ihe n'anya. So n'ụbọchị taa ana m ekele Chineke n'ihi na o gosila ihe o jiri bụrụ Chukwu. So ana m asị ụmụ agbọghọ ndị nọ unu egbula onwe unu oge ka fọrọ. Anyị nwere the God ihe ndị bekee kpọrọ Chineke ke mgberede. Ọbịa mgbe ahụ bịa za ajụwa o mere eme ee o mere eme. Otu a m n'ugbu a onweghị ihe na-enye m nsogbu onweghị ihe ọbụla na-enye m nsogbu n'ihi na amarana m na Chineke oge mgbe ya eruo ọ ga-eme ụkwa oge eruela ọ ga-adarịrị. So ihe adọgbula onwe ha oge Chineke ka mma. Ile ụmụ nwaanyị udo adụrụ ebe niile a na-akpọ ụmụ nwaanyị katara anyị ụmụ nwaanyị ụzọ ụmụ nwaanyị ọkwa n'ụmụ agbọghọ maka ọkwa ndị agadi dịka anyị ụmụ agbọghọ otu ha si ebi ndụ ha ile otu iche ha ya ị ga ndị ha gbakwuo nwoke ndị ụfọ hapụga nne ha kwawa ibuso weekend n'ụlọ nwoke na ha ga-aga n'ụlọ nwoke alịga ha dị ele otu iche ha ụdị ndị ahụ maka ụnụ gị nwee bi n'ụdị ndị ahụ. Nne m ọwa arụ ndị bekee kpọrọ ya abomination. Ọwa arụ kachasị arụ. So I speak nwaanyị ịnọkọta omenala Igbo anyị asụ ya nsọ. A ga-akwado nwaanyị akwado nwaanyị gazie ebe ezi die onwe ugwu ebe ọ lụrụ di agaghị akpagharị ya ka nga a na-eghe garị. Mana nwaanyị nọgidere n'ezinụlọ nna ya mebi ofe iluole oge agaala adị ihe na-akpatacha ihe wụ ụmụ agbọghọ na-adịghị nkwado ịta ahụhụ soro ụwa. O nwere ndị chọrọ ebe mecharala emecha mana ụwa adịghị otu ahụ. So ihe ile anya anaghị ha enwe ndidi were chọọ akara aka ha maka na ihe ọbụla itiri aka Chineke ga-agọzie. O nwere ndị na-enweghị echiche ahụ. Ha ele anya sị aga m atanwu ụdị ahụhụ ahụ ọ kakwa mma ma o mere ihe n'isi m ma ọ hụrụ ndị ezinụlọ ma ọ hụhụ ndị ezinụlọ ka m gba ka ọ wụrụ agụwa ndị lụrụ di agịnye m na alụrụ di. Ma agwakwana ha sị ọwụ ha fa ọha wee. So ya wụrụ ma o nwere ihe dị otu ahụ ugbu na-eme na ọ na-eme m hụ ha ọ na-asọ m oyi ọ na-asọ m ezizi maka na ọwụghị omenala Igbo na nwaanyị kwa ibu ma nwaanyị kwara ibu na-akwụghị ụgwọ isi ọbịa ọ maghị ebe oshi. O nwere ndị nwoke na-ama ebe esi hepụta. So ndị bekee wee kpọọ ya ghost marriage. Mgbe ị na-elele anya agbafula ahụ
ga-anọkwa ebe ọzọ gị jụwa gịnị na-eme. Ọ gịnị enweghị ndidi na amaghị Chukwu. Onye nwe ndidi chọọ ihu Chukwu, ị ga-amara na Chineke sịrị ihe ndị a ihe na-eme m iwe obi ọjọọ. Ọ dị mma nne achọrọ m ka etete ọnụ gwa anyị otu isi gadebe akwụkwọ, ụdị akwụkwọ ego, ụdị ihe ego na ịmụ ihe na-eme ka anyị magodo ebe ahụ. Akwụkwọ dị n'ụdị n'ụdị. Agụrụ m akwụkwọ otu ibe m siri gụọ akwụkwọ site na ihe ndị bekee kpọrọ primary school ma eruo secondary school, mana o nwere ihe otito so m na ndụ m tutu mgbe m gụwara akwụkwọ from primary 1. Ana m awụkarị onye isi, ihe ndị bekee kpọrọ prefect. Ma eruo na kọleji, onye isi kwe ka m wụ, ihe ndị bekee kpọrọ head girl. Ma erukwe na mahadum, onye isi ka m wụ, ihe ndị bekee kpọrọ class rep maọkwa class captain. Ihe ndị elu ile wụ ihe amara so m eje tutu m agụcha secondary school baa mahadum. Ma wee ruo mahadum chọọ ihe m ga-agụ, ebe anyị wụ ndị ji aka anyị wee sị ebe onye a ruru anyị ga-eru ya, ha enweghị isi asaa. Ma elecha anya ma wee gụọ ihe ndị bekee kpọrọ mass communication, that's ndị na-ekwu okwu na onyonyo, ndị na-ekwu okwu na telivishọn. Mana obodo anyị Naijiria inweghị godfather na godmother, onweghị onye ga-ama ihe ị mere. Mana n'ụbọchị taa, site n'akara aka ahụ, Chineke were kpọga m sị na mụ ga-akwado ụmụaka ya wụ gịnị ịkụzi nkụzi, wee si otu a na-akụzi. Mgbe ọbụla ị hụrụ ụmụaka, klaasị ọbụla m kụziri ga-ema na amara Chineke so klaasị ahụ. Ya mere obi jupụtara m na aṅụrị. Ya wụrụ na nkụzi anọ m ya, nke ọbụla ị kpọrọ m anọ m ya, ma na ihe Chineke, onyinye Chineke ejiri wee kepụta m n'ụwa ọ wụ ịgụrụ ya egwu. Ka ahụ ke m na-eme na-eme ya, adịghị m ele anya n'azụ. Nke egwu a ka ịmara olu dị egwu. Ele mere ndị Igbo na-akpọ ndị olu ha na-atọ ụtọ. A na-akpọ ha olu egele, and anyị ha ejiri mara m. Olu egele. Olu egele ha eji mara m n'ụlọ ụka. Ka m gbaa egwu ha, egwu ị na-agụ, maka mgbe m nụrụ olu gị, nwaanyị ejila olu ewe mebie ihe niile. Nne amadụ m ebe m achọdọ m ekwesị akwụsị, nye m na-eti ebe ahụ ka m bịa gbaa egwu ị ga-agụ. Amakwa m agba na ole m ga-agbata ma agba ya n'ụbọchị taa. Nne, olu ọma Chineke nyere gị ijikọ ya akụziri ụmụazị otu ha si aga egwu, otu iwe onye nkụzi. Ihe ejiri mara m n'ụlọ akwụkwọ wụ evangelist. Anyị ha na-akpọ m n'ụlọ akwụkwọ maka na a na-eme graduation. Ọwụnị m ihe kwuru kpọkwanị m proprietress m si ihe a kwuru like ya wụ olu ahụ m na-eji enye. O nwere ihe ndị bekee na-eji akpụ ya, eji akpụ ya interlude. Eji akpụ ya interlude. Ya wụrụ ma a na-eri ihe ma a na-akọrọ ihe ọzọ, gị hụ m etinye ofu ntinye ofu ebe niile edere ji asọpụrụ Chukwu maka nke ahụ. Ya mere ihe ọbụla m na-eme ọwa egwu si m na-ekpe ekpere ọwa egwu. Anyị mụ na ọkwa egwu mgbe ihe onye kere anyị na David ji dị na mma. Ọwụ na ihe ọwụ. Ịma oke ekpere anọ n'eluigwe. Ọwa egwu naanị. Ịmụta iwe ga-esi na-ewe mmadụ, imepe ha n'ọnụ gị egwu, ihe niile iwe niile ada ji. Otu a. Ịma ofu onye ụkọchukwu mma mbụ, ọ bụ ịka ụka ọsọ, onye ọwụ na-ehụ na-anaghị agbanwe egwu, na-anaghị ege-enwe egwu, ihe onye agbafu n'ọsọ. Otu a, ọ bụ eziokwu. Onye hụ n'olu gị ga-echere gbata egwu ahụ, ọta na onye a eme ọrịa ọ na-arịa. O nwere ọrịa ọ na-arịa. Maka olu ekwekọta m Chineke na ihe nyekwenụ m olu, ihe iji hapụga m ihe m ịga egwu dị mma. O nwere ihe ọma o nyere gị. O nwere onye ọma dị mma, onye na-enwe onye akara aka dị n'iche iche. Akara aka nke ọnụ na Chineke nyere gị nwa akara aka dị mma. Ihe mewe anyị ga-aga obere nzemike nwanne m nwaanyị. Anyị lọbata nwanne m nwaanyị ka ji okwu kara aka n'ọnụ ọ ka ga-agwa anyị, ma na-enyekwa anyị olu a Chineke nyere ka o ji na-eto ya. Anyị na-abịa.